pọtọkwanụ. Sige pọpụ na anyị bara na anyị na-akpalite egwu maka anyị na owu ite sego. Anyị na owu ite sego. Nwanne m etidogo owu ite sego. Owu ite ngwa pack your bags. Ngwa fire you out of my life. Ngwa buru na ya lawazie no more. Marriage onwe mgbe anyị mere marriage. Na mana today divorce abatago n'ime ya ngwa wite pack your bags. Hola. My sweetheart. Ọ bara gị n'alụ onwe ka o si wee mee mụ n'arụ mụ achịkọba ya si dee okwu Igbo na-ekwuba Igbo asị na onye nwe ego nwee surname. Tell me. Check any na nwanne inwe gị nwe rep inwe ya na-akpọ rep nwanne ịbata n'obodo ị na-eme mkpọtụ ị na-etu ọnụ nwanne boys a na-emelụ gị mkpọtụ ihe ọbụla ikwu na-eme nwanne m na-eleka chai no nwanne imegide ihe ọbụla ị na-eme akpaga agwazi gị eziokwu ngwa ka ji agwa gị gbaba ka mee prophecy gwa gị na malite ugbu a ga lue na December nwanne agwago gị gbaba mkpo ana onwe nke anyị nụrụ na-enye m ọnwụrị first n'ime Lagos na-asị gị ọkwa ifuru from now to December ego ọbụla ịkpatabeghị gbanite na January ruo ugbu a ngwa kwado onwe gị ị ga just na-akụwasị efele left right and center ihe ị ga na-anụ alert ọsọ kpam n'ime akaụntụ gị ịghọtara kind thing maka ndị nganga Igbo ego bekee 1 ada Igbo 1 ekwugo ya na nganga Igbo radio show na kewe sị gị hapụzienụ mana ị na-eme otu ahụ chetekwe na prophet ga-eli nri in fact prophetess ga-eli nri 10% ọmụ na tithes wete tithes to me ego bekee ada Igbo 1 of nganga Igbo ya sị gị well done sir ehihie ọma keki mere keka Tuesday Wednesday bata na Thursday asị dịrị gị na-asịkwa gị na mụ na anụ m nke a bụ nke ibe anyị ka m fọrọ nte mụ na anụ m naanị m anọ m n'oke eze na-asị nwiyo ke nke ilifuru malite na Tuesday elu ugbu a ị na-eme anya na-efu na mmụọ Jos ji ile onwe m komposa n'elu ụwa kwa based on ihe na-eme tata ama m maka mgbualụ gị ọrụ ọ bụ na efu na tata yi komposa ma na isire da na ọ na-eje ịsụ ụsa yotago ọbai na ọnyanwa ga-enye ndị bịara ịsụ ụsa two things dey involve yotago na based on mmemme ndị ụmụnne anyị ndị ụka alakụba na-eme tata ide ọmalụ isi na gịnị nke ọbụla mkpọrọ ya kulo down the most important thing bụ na ọ nwere mmemme a na-eme ịnọkọta ị na-alapụta m na national television ọkwa ifuru da dictionary chọrọ ide enyewezigo m dictionary ahụ ugbu a nte maka o nwere ụfọdụ okwu na-agaghị aba n'ime ya ihe ọbụla mkpọrọ ya the main thing bụ na ndị ụmụnne anyị ndị alakụba ndị Islam na-eme mmemme ha ghọtara ya na m na-ekwunye elu ha ghọtago na so wee na-eme announcement na biko ọ bụrụ na ọ nwee ebe suya ya adị na mgbede ma ọ dịghị ife ya si mee ka mmalụ maka mma nọọ mmemme eji ata anụ ọ nwere ihe nji onwe m eme ghọtago na nọ na mụ wee nwere aka ọrụ n'elu ụwa mpụta ya ghọtago nọ ebe m n'igwe nwanne na ọ nwee ebe anyị abịa lituo ekọnọmi mmadụ ma ọ bụ na enwe ebe anyị abịa tọtuo kanopi nwanne m tinye elu gị alụ na melite elu gị ọnụ nwanne m agwa gị ya yesterday today ka m na-apịa gị dịla mba na cheki ya ọfụma nwanne ngwa mkpọ gị ngwa gị na akụ aka ege ntị nwanne bụ na aka isi anabata gị n'ime nganga redio show na-abịalụ gị na hot 93.3 FM na-eko nwanne anyị etinye gị alụ n'obodo ịmago ka anyị si eme ya na Tuesday Thursday na Sunday mụ adọ ehihie by igwe ilowe na by agagharịsịa must come back by nkwochiri nwanne m na-apịasị gị dịla mba na-ebunye gị uche ngị wa abatakwa n'ime ogbe ebunyekwazie m uche ịmago ka o si adị na nakwa ego bekee na ọ nọ ihe mana today ka mmụọ Jos si ka m gbapezielu ego fim bayasi de asa ịsakarịgo ego abaghị ego bekee mmụọ afọ bekwude ma coins ọtagoso mmụọ na-achọzi na mba emezi gị renemi enwe ị ga-azabazi na abụ ego kobo before ga emewe renaming mechetere gị na ọwụọ gị nwa amụlụ m ịwụọ nne m ịwụọ nna m 1 2 ma gwa gị na enwere list of ndị na-achọgodo inweta ego bekee gị nwa ga-aga na 120 something ga-anọrọgodo first chewe mmemme attend to you mana achọrọ m iso ya n'usoro
from number 1 aka nọ number 2 now erube m number 10 ka ọfụkwa nke gị nwa nọ number 120 something so were ya nwayọ before game we re-christening m enye gị ego don't worry mana ọwụ ugbu a just no na line re-christening wona before ga agbanwe aha m mbanụ Christian man of na mkpali ama ọ dịka na-aga ụka ọ na-ino Christ ọ dịka na-aga ụka ị na-aga ụka last time I checked ị gaghị ụka mana abịa na radio TV gaa na-eme so ọnụ ụka niile nne bụ ndị na-enye first timers ọkwa ifugo ndị niile na-eke nri every Sunday. Ihe m kwuru ugbu a. If you know you are worshiping with us for the first time, stand up. Odi ụnụ ụka aka na-eje. Onda a na-emelite ọnụ. Onda a ebugodo ụzọ zuo maka ngị nwa. Mmadụ ga-eritu n'afọ wee libezie ndị nke. Mma gwazi ndị nwe ụka. Ndị nwe ụka unu nyowezie ndị na-abịa apụta taa. Asị first time I stand up ha kwụrụ. Next Sunday niile asụ first time I stand up ha kwụrụ. Nyowe ha maka ndị dịka nwiyo. Ndị dịka nwiyo na-abụ maka ha mara a ga-esi nri. Ha pụta Sunday taa ha kwụlọtọ first timers. Sunday niile ọzọ ha kwụkwalọtọ first timers. Ọzọ na-abịakwa n'iru maybe change go do one thing or the other na alụ ha. Chọọchị gị na-eme m invite. Ime ihe mmemezi n'onu isi solu na members dị ya na-atụta alụsị ya na-eke nri. Ihe mmemezi iwu panel of nyoko metinye panel of nyoko na chọọchị niile na-enyo ndị mmadụ na-abịa maka gị nwa. Ọkwa sọsọ ya mee Igbo like ya Lagos based on nwekwa ihe ndị ọzọ like based on ụmụ pinopino ha si akwado ekike mana nke a dịkwa iche. Ọzọ nji wee like ya Lagos bụ nna abata m ebe a ka nọ manụ ụlọ ụka na-enye nri ịbịagodo ụlọ ụka ịtachie full time ịtachigo kpochiligodo something must kill a man mana ihe mụa na-aghọta ugbu a bụ na two things must kill nwiyo ma agwa gị the two things ofu n'ime ha awụ nli asị chọọ nweta a man go through his stomach nke gị iwu nli number 1 number 2 wu ụmụ pinopino two things must kill nwiyo aghọtago m nke ahụ so nsogbu adịrọzi ewepụgo m aka gaa n'iru nwiyo nli and pinopino wepụ nke pinopino nke meso m na the list eso m atọl anọ m na the list bịa for your mind ya n'uche gị ugbu a ajụọ gị gaa na-egi n'ikwu ihe m na-echeta ugbu a ime ihe m na-elote ugbu a ụga onye dịka gị ga-abụ onye ụdịrị ụmụ nwoke na-ahụ apụta n'ụtụtụ ha ga-akwụ na mirror a na-eti oh man I'm so beautiful na maka m maka ihe nwoke na-amasị mma na-edisive onwe gị ọkwa ifuru mmiri ahụ enwe n'ụlọ gị gaa buru ya drop ya somewhere. Nganga Igbo radio show na 103.3 FM ka wụ ka ewe nwiyo na ego bekee adigbo 1 n'Africa kuna n'onu ha ihe a and mechitekwere gị ọ bụ na ị na-abịa na Nganga Igbo radio show ka ewe na-abịa in fact akpọ register gebi 1 yes I'm here ga na-aza na-akpọkwa ndị ọzọ na-abata n'ime Nganga Igbo radio show maka ha nke anyị na-eme ihe niile anyị na-eme ebe awụ nke anyị nke ndị Igbo niile nọ na mpaghara Lagos na ebe ọzọ niile dị na ebe a na-echetakwara gị na Facebook, Twitter, Instagram na anyị na ebe ahụ biko Nganga Igbo na Facebook Nganga Igbo radio show ebe ọzọ niile Twitter, Instagram, TikTok, YouTube n'ịmagono studio line anyị wụ 081 8242 6591 08182426591 ịchọ ka ịnweta anyị maka ọtụtụ oge ndị mmadụ na-adị akpọ anyị erika ịchọ ka ịnweta anyị na da studio line anyị ma ịnweta anyị ga-edere anyị ozi na 081 800 89933 081 800 89933 nke a ka akpọga WhatsApp nọmba anyị mana ka anyị hapụgoro nke ahụ ka anyị bazie n'ihe mega anyị nụrụ maka ya nke ahụ ka anyị kpọrọ ka ewe nwiyo onwe ihe na-enye m ọṅụrị taa
like obi dị m n'ụtọ. Result ọkwefu ka m si enyo gị ụmụ pinọpinọ ga-etinye gị na nsogbu nwiyo. To be forewarned is to be forearmed. Agwago m gị ụmụ pinọpinọ ga-etinye gị na nsogbu. Mana ụmụ Igbo nọ na mpaghara Lagos, ndị nọ n'ahịa Alaba, mba tupu m abịa nke ahụ ka m kwue maka ụmụaka. Nwiyo o nwere ike ọwụ na ịnụgo ya na asị na ụmụaka ga-amalite akwụkwọ ugbu a from Sunday nke anyị na-aba n'ime ya ugbu a. Ya asị na ndị na-eje ndị boarding house ga-ebido na Sunday bawa akwụkwọ. Yes. Ha nọgo n'ụlọ pụta nke esi na ke ha kpọrọ ya corona. Banye protest. Nwatakịrị bi n'akụkụ ebe mbi oyibo ọsụ nwanne ụnyaahụ. Ọ daka palie. Ọ sụrụ oyibo ahụ metụ m na my spinal cord. Hi. Telling you. I hope you didn't break your spinal cord. Ọgbali. Ọ sị mommy say Junior, mommy say we should go and get gbalịa ka icheta ya maka ọwụ na ichetara ugbu a ma nwụta ka o si mee gị n'alụ. Ụmụazị elekago by knowledge. Ọ bụrụ mgbe m nọ primary school then. Anyị kara ịkpọ gị ka ị bịa mee tutorial mana ilekago already. So intelligent ndị mgbe inte gịnị? Agwa gị ụnyaahụ. Inte? Today ka m na-agwa gị. Akpọ ndị na-eje competition mgbe a akụkọ ọbịa ruo die mpụta n'ọgbọ godi ị ga-asịkwa uchi lepụla elepụda na mkpụrụ a na line na-anụ onye ọbụla enyegodi efe maka itinye alụ isi ya esigodi na dishu mapụta like this. Ifugo mana ụmụaka kwadowe ihe ọma emeghị nke a wụ akụkọ ọma malite na Sunday nke anyị na-aba n'ime ya ugbu a this Sunday na-abịa. Ọwụ na ịbụ eboda just kwadowe onwe gị school ga-amalite. Lagos State ekwugo ya ụkwanụ na-ewu ede ya kwota na kwota ọwụ na iwe ede ya onwe gị maka from Monday ị ga-edele baa n'ime school nke ahụ dị otu ahụ. Igbo kwenu Igbo nke m ji si na obi dị m ezigbo nnọọ ụtọ ọwụna malite ugbu a ka ọ dịka nya ka baby m my love ya ọ dị m n'obi susu nwa m sweetheart m siri ndị Igbo ifere mezi ọwụ gị ka m na-akpọ ochena gị ka m na-akpọ ọ gị nwa bụ sweetheart ya akpọwa sweetheart ugbu a ga-apụta kwuru. Biko kpachara anya gị sweetheart m bubu m lovina m sugar pie m sofu onye nwecha aha niile a ọ pụta sị Alaba kwenu ha sị ya ọ sị ndị Computer Village ha kwenu ha sị ya ọ pụta na si ka ihe akpọga ahịa Odumọta ọ sị ha kwenu ha sị ya ebe niile ndị Igbo nọ si ha kwenu ha sị ya si ha n'ume ihe mere ugbu a ha sị mba ọ sị ha na anya amagwa unu nke mere ugbu a wụ that onye ọbụla ma ndị Mile 12 market ma ndị Ikorodu ma ndị ebe ọbụla ị nọ na-ere ahịa gị just onwezi ihe dịka na mmụọ na-apụta na Tuesday ụra na Wednesday ọ nakwuo mmụọ ọbụla na-apụtazi fo ihe ọbụla imega business ọbụla iliga shop ọbụla inwe ebe ọbụla mepewe from Monday to Sunday back to back fire it back to back kpatawa ego ọbụla ị chọrọ ịkpata from now to mgbe ọbụla ị chọrọ ịkwụsị ya wụ nke mere nje si na obi dị m ezigbo nnọọ gịnị ụtọ. Nwunye ọkwa ịfụrụ na bubu m mere nke ọma onye dị mma mana m ebidogodi by isi na m amazikwa ka isi kwado nke ikpeazụ a based on ị na-atabizi elu ga ma na tabili anya sị gị na sweetheart m ọsị na m na-atabili ya anya ọka isa alụ ị ga-agbadokwa anya ụmụ nwa jikwa n'akụkụ gịnị ị na-anụ after you na you na-azọkwa ka ha bata ịghọtago na nekwa ka ha akụkọ dọrọ hapụ ihe a ụmụ pinọpinọ nọkwa around that guy story ịghọtago ndị legit ma ndị adịrọ legit so ị ga-agbado anya n'anya n'ihe ọbụla ị na-eme abịazie by decision
gọọmenti Lagos steeti take by ka ndị mmadụ zụbakwazie afịa everyday. Nwanne m ga-asị gị na nke a bụ ụmụ Igbo ka ọ nyere ohere anụnwa ka ọ mere ife ọma maka ị na-anya ụmụ Igbo nwe afịa ọfụ n'ọbụla esi kwugodie ya gbagharị ya jee elu jad nwanne anyị nwere ekọnọmi na ghọtago by kumkum today ka m na-agwa gị agwakwa gị ụnyaahụ maka ikwu otu ome ụnyaahụ mụ agọnaligo based on na anyị nweji ekọnọmi ghọtago mana ife dị mma ndị nnekwa anya efu na ekeresimesi erubego mgbe menu ji eme iti ụmụnna akagokwa ụtụ anyị atụ this year by ending achọkwa ịma na coronavirus emebi afọ ejekwaza afa na village mba ilu village asị gị ka ewe gasị coronavirus ị na-asụsụ oyibo na esi ha na-anọ ndị nke na-asị na-asụ nọ strike na-ada akwụ anyị ụgwọ ọnwa cheki ya ọ adịkwanụ mma na by that time onye task force onye na-adị nchaji ịnaka ego na ụmụnne ọ bụla ofishu ka ọ nara oge na-eme nwanne gbada anya kịta eme ego afịa ka anyị pụọ gbaba mbọ nwanne gbasibe mbọ oge adịrọzi very true nke ọbụla ị na-eme gbadokwa anya emefekwa n'oke oke overspeed na-emebi ife nwanne nwere ifugo aka aja aja ga-ebuterela ọnụ mmanụ ọ na-asụ ụzọ na-agba mbọ ifu na ọ na-adaba eziokwu achọọ m bịa jụọ ga-esi gị how far nyegodu m my 10% ga-akọwa so akụkọ mba njụọ gị before tupu m ajụọdụ gị my 10% imego ya arrange yes were nnọọ nwayọọ sọpụrụ olise just bịa drop the thing ịghọta ka o si eje ịghọta because mma bịa ebe a kwuwa ihe niile m na-ekwu mewe ekpele niile m mega mechie ya si gị weta anointing oil si gị na ahịa gị ga na-azụ pịrịpịrị zoro ga-abịa kọwara m story mba time to sleep and nke nka ndị Igbo awụ dị lazy people na anaghị adị lazy ịghọta so ngwa gbawa mbọ Sunday ugbu anyị aba na November ọnwa afọ agwụgokwa ọ bụrụ mgbe a by this time sef miss m ewerugo si anyị zatụrụ ogologo meshọrọ ụkwụ m jegote shu by this time that was then gbaa mma akwụkwọ na that was then nwiyo ka anyị ṅụrụ mmiri ka anyị chiezie azụ ihe ndị awụ ihe anyị ma mega ọ masị anyị na ọ na-eme masịkwa anyị na ọ metụrụ gị ka anyị ṅụrụ mmiri anyị chizie azụ anyị akpọwazie ihe dịrị anyị na unu ihe a si gị na anyị na-abịa Fino nwoke na ọmụma asalụ nwoke chai gị na ya na-atachi biko ọ dị mma were toothpick tinye n'eze gawaliwe nwoke na-efezi efe mụ aka nọdụ na-akpụ akpụ mana gbaliwe try ego bekee na nwiyo nke akụ nna n'onu ha na Hot 93.3 FM nke a ka ewe ịnụnugo mmadụ si gị village people m so m ọ na-asị ya na bekee onwe ihe mere ọ dịka ọ chọrọ ịda ọ sị my village people maybe ihe mee ya ebe ọ na-eje ọ sị my village people ajụgatọ nwa na-anụ my village people left right and center sị gị my village people don't follow me come reach this place they no give me this thing my village people don't do me they no do like this my village people na-asị biko ọ kendi bụ village people on the kindred ọ nne na nna ka ọnkụ na abroad kendi bụ village people nwiyo o nwere ike gị nwa sef asụgo asụsụ ahụ my village people gịnị bụ village people gịnị isi awọ oh my god gịnị wu village people ngwa gwa m na mụnwa wu baby na-amaghị enweghị isi awọ gwazie m ihe wu village people mba nke awụ ndị nọ na village nwiyo nke awụ ndị nọ na mba ebe ọbụla na Lagos ebe ọbụla
ọ gị nwa na-agbazi choice ajụjụ m jụrụ gị ma n'oge oge awọ ya anyị gwa m ihe wu village people nwanne village people onye mwa sikwa wee fịa bụ na men jos onye ọbụla nwee nsogbu onwe ka isi kpọọ ụkwụ ndị ya village people ka ji wee na-ekwu na ndị nọzi na village atagbugo onwe ha n'afọ because na-apụta na-eweje elu ha okwu ebe aka ha dịkwa ọcha nwanne onye jelie ọjọbọ ọkụkwa nke bụ ili ọjọbọ onye jelie ọjọbọ ọsịgị village people onye chendi elu pinọpinọ ego moto ka ọ bịa fịa ọ bụ na pinọpilatọ ọpọ si ya village people cheki enyi o nwee klip m nọ na-afụ ka onye ahụ na-eje mebi ọ kwadogo onwe ya ọ gaga interview ka ọ na-eje onwe ka apịtị si metụ ya n'ụkwụ dị ka ọ chọọ ịda ka ọ chọọ ịda obilie si God forbid my village people cannot get me ka ọ si na-ekwu my village people ndị village emekwa apịa burum ofe amayọla na aka ndị pa si anyị na onwe anyị nka ebe anyị na onwe ihe anyị mere gị gaa na-akpa anyị village people mgbe anyị emewo apply anyị emego o nwere ike isi ọ na the council of village people nwe iyo ka isi ekwu ukwu ka a na-egwukwa onye ọzọ pụta nwaanyị ọzọ pa si ya onwe ihe chọrọ ime gị hapụgodo anyị ka anyị megodi gị ihe first before ọ ga-akwụwa anyị ke ndị wu village people gịnị wu village people o nwere ike gị nwa na ebe ahụ na-ege anyị ntị ikwugo village people my village people make una leave me now biko anyị sịga iji unu taa ke ndị wu village people ọ sị gị village people mana village people ha na-esokwa ndị ha na-eso mmadụ ha na-eso ndị no ka m nwetagodo ndị wu village people first 081 82 42 65 91 biko ndị na-ewu village people ọ ihe anyị ji bata na nganga radio show taa si ka anyị ghọtagodo ihe a maka ihe mmadụ na-aghọta asị na ọka onye ahụ oke na-agbalị 08182426591 ihe anyị na-ajụ owu ke ndị wu village people ndị na-ewu village people ehihie ọma ego bekee yes nwa only one and only anyone else is a counter mụnwa na-akpọzie ka o ji ego akawo gị mpa ịtụrụ ụtụ n'ebe ọ na oji oli ego yi aṅala ya ntị biko gaa n'iru ọnwa iyo na hello onye mechi na-ekwu maazị Onyema ọ bụrụ naanị m nọ na studio na haba maazị ọgbazi nkịtị maazị ngwa ke ndị wu village people onye bụ village people ka m kwugodo ọdụ ụzọ ịbụọ okay like ị nwere ike ịnọ n'obodo a gbata ịfụ ndị gị na ya bụchara ọgbọ gị na ya gatara akwụkwọ so agbata mbọ ike abụọ enweghị ya mere ya na obodo ị nwere ike ịna obodo ịfụkwana ha gị na ha agagharịta ị nwere ike were ego nye ha na unu were nke a unu were debe ahụ chai maazị biko ị ya akpọghachi anyị azụ ọ dị ka netwọk ebe ị nọ adịcha mma biko 08182426591 kedu wu village people who are the village people who are they hello hi ihe ọma ọ na-emezi m imitate nwanne ka ewe ya just kpasa nnọọ ka ego digodo gị na information asị na ndị mmadụ jewezie ahịa from Monday to Sunday back to back ọ dị oke beautiful ngwa gwazie anyị aha gị Chidozie oh my word ezigbo aha ka ebe isi akpọ Chigozie Chigozie si gị ke ndị wu village people ndị ọ na-ewu village people ma village people adịkwa n'iche iche ka ahụ na otu siri dịrị mmadụ n'obi ma mgbe ụfọdụ mmadụ kwụ ụkwụ n'ahịa n'okwuta anyị na-ekwu na ndị na-eme si na Igbo ha si na village ọrụ na
achara ọrụ ndị agha ekwusi na ọrụ ka ndị agwọbụla ya ọgụ ndị anya ukwu agwọbụla ya ọgụ sị ka kwuo ụkwụ na okwute nwụọ ọ dị n'iche iche anya ngwa chọta ofu n'ime ndị ọdịiche ndị a niile n'ihe adị just nye m ofu aha ọ ndị nne ka ndị nna ka ndị ochie ka ndị wu ndị village people ahụ ọ nwere ike bụ onye ọbụla ọ nwere ike bụ nwa ọmedịrị ọgbọ gị na-enwere gị anya ukwu ọ nwere ike wụrụ okenye na-enwere gị anya ukwu o nwere ike iwe onye gbakọ o siri dị chai oke ọ dị mma anyị na-aghọta ya na-abịa ọ dị m daalụ oh yeah thank you aha ọ dị iche ka ọ gwara ọ dị n'ụdị village people my village people okwu ga-emetụ na okwute ga-etie my village people unu hapụ m aka ka ndị wo village people. Hello, Ada Biki. One and only. Any other one is a counterfeit. Ehi ọma. Ehi ọma nwoke ọma. Wiyo. N'ụwa na ndụ ebe ba. Wiyo. Ịgbagbam. Afọrọ gị pata ebe ahụ. N'enu m na ọkwa n'ihe ọzọ m na-alụ n'elu ọjọọ obodo na mpepe si na-ajụ m oyi. Ada ka egunu mere ama m na udo dị na ịmagonu ka o si eje no udo left right and center anyhow is a how is udo ị nọ n'ahịa ugbu a Isaac ngwa Isaac biko ke ndị wu village people ndị bụ village people bụkwa ndị ochie ahụ many of them bụ ndị ọjọọ ka ha bụ enwere one experience nke m nwa afụrụ my sister ka ahụ my sister ka o mere so ọ lụrụ dị over more than 15 years amụlọ nwa enugo ya na so a na-agwa anyị na atụ n'ọmụnne nna anyị bụ ihe na-eme ihe ahụ so anyị nwa fizikwa na aka eke ihe nke a si mezikwa asị ihe mere ga ngagoro chọọchị ha gaa chọọchị pasta confirm asị na ga-enyezi anyị ekpere mmadụ ga-eme enyezi dị woman ekpere o mechie dị ekpere ha enyezi ya dete jọs o meghere dị ekpere fọs o mechie dị ekpere within 3 months nwaanyị a dịkwa ime hallelujah wow after 15 years so more than 15 years so otu nwaanyị a dị dizikwa ime akpọzi anyị nwa from village that na this man anwụọ na ndị confess that na ya nwa na-emezi onye a ife o before mụọ ọ dịto dị ekpere asị ka iwu ma mee ka o mezi so ya wụ ndị village people ahụ ọ bụrụ ndị village people ahụ so that is why m ji na-agwa gị that ndị village many of them adịrọkwa mma ọ bụghị ihe niile ka ị ga-akọrọ ndị village gbanwee uche nchọ ka ị bunyekwa m bezidon na m afụgo na gị mba n'elu ụwa na ọtago mmadụ ọsọ na-akụghị oti na ka m bunyezie gị mba ya ajụjụ ka m chọrọ ịjụ gị ahụ mana ndị vileji ọsọ na vileji ka ha nọ enwee ike isoro gị gbagote Lagos bilikwu ebe a na-alụkasị ma ọwụ mba ọzọ banye nwokasị we Lagos ebe a ka anyị nọ na ajụjụ ọ na-ajụ gị ewu ndị village people ha nwee ike iso mmadụ site na village lute Lagos ma ọ wụ Ogun steeti ma ọ wụ ebe ọzọ ọ gbalọsọ netwọk village people leave me alone my village people mba ndị awụ ndị village gị bịa mana ndị village aka apụta na netwọk anyị taa ndị village ọbụla chọrọ ịpụta netwọk anyị ngwa buru akpa gị lawa hello ịgba nkịtị nwoke ọma ka nwaanyị ọma bata anụ anyị pikigo kọlụ gị hello hi ke nke na-eme ebe ị nọ adị m mma elekunu dịkwanụ anyị dị mma anyị dị oke ọ dị mma nwunye na ego oyibo that is it ekele m unu ịma asị ka m kpọtara unu ya ahụ igwe okwu na-ekpo ọkụ n'obodo a gaa n'iru ka ebe ị nọ ugbu a esi m Lekki Admiralty wee na-akpọ beautiful onye anyị nice village people emego gị ihe before
village people, I believe I'm not here village people under. Yeah, Nana may exist. I take him here the idea because everyone very kike you control undum mother except no unyano. Unyano, Yima Akarako in Linia no bata. Aquema. Audiota na your blame and the Akana non village people umbano. All him madu many, we hear this year. Aquiola. Ime Koma, Yoma Yaganes to Ginaga. Mana, your blame is really there was the village people, no, Mekurinka, no, the Quanka, the Quanka, But taking my head you down. Only no good now. Much I get title of me and join is now. Go up with the messenger of the gods. What I'm gonna buy recently you put go Mayfair now. Go up with the eyes of the gods. And they tell you, I forgot you can have the wisdom this year. Always okay. Man, I am watching I crack on your blind madu name. Okwa like your talk. And when you top lamb, when you're on a maggie but also good near breeze. Here the village of Foya breeze, a bob lawn or Gagiria. So why they're mad? Actually, Kumaka, here government, Lagos Kumaka school. Okay. Yeah, wow, Chama, Bayere, Umaga school. I'm not a lack of no, I need the car. Yeah. So about Ngwano na say beautiful darling me mezi mere nke ọma. Ya nwanne nwoke na say so olu jisi na ike. Ka ọ ya. Oh yeah. Una gbaligo ana make no no. Ai kelekwa gị. Babada just now gbasa ozi ọma nganga dey father. Okay, ngage gwere show nke akwa ka ewe ha na akpa maka awu Kendi wu village people. Uche onye adịghị ya njọ, onye asị na ihe kweta na nwe ndị wu village people. Mana onye kpọrọ tupu onye akpọ, o nyere anyị typical example ma ọwụ ndị bekee like real life example. Na ajụzi kendi wu village people. Ngwana na ịbatago n'ihe anyị na-eme taa. Mba no. 08182426591 08182426591 ihe mere nji na-akpọ nọmba ọzọ again and again when onwe na-asị unu anaghị akpọ nọmba unu sị ka m kpọọ ya ọzọ kpọkwa ya ọzọ ka men confirm wa ya 08182426591 Hello. Hi. Ọma. Ehihie ọma nwoke ọma mara mma. Ọkwa mara ezigbo mma. Iso na group ndị na-ahọpụta na ụtụtụ eburu mmiri odosi onwe ha n'ilu newe onwe ha nwoke maka na-asị nwoke maka keke ime. Adị m mma. Aha nwo Ejobu Chigozie. Kai furaha. Ana m akpọ from Ekpe. Ke ka ndị Ekpe dị? Ekpe dị, in fact, kekwa my first time your program. In fact, mgbe obi ọmụ ụlọ. Sị ka akụpụrụ gị aka n'imere nke ọma. I'm very happy. Everybody like when they I'm happy. Eziokwu. Igbo nke anyị na ebe ọ bụla anyị jiri anyị kwesịrị ka anyị dị very proud of ebe anyị si na-asụkwa asụsụ ebe anyị ọkwa ịghọta. Yes. Dịka isi na nke awụ nke izizi gị bata n'ihe anyị na-eme ka m gwazie gị na anyị na-eme ya every Tuesday, Thursday and Saturday 1 to 2 o'clock. Okay. Bịa na-enweta obi aṅụrị na-enweta obi aṅụrị ebe a maka nke awụ nke gị. Ngwa ịnụnụgo maka ndị village people. When maka ndị for me I'm ndị chiwande mmadụ understand na village because all depend kwa automatically ewe. So I'm ndị ji mewe ọjọọ echefoto mele ihe ọjọọ. So at the future, where the women who are and may have faith. So we have to the village people.
Maybe in the village people. So, but for me, I'm a the village people, the person wicked though. But I'm a some village people, all women never village. So, all believe in the village, make our house or Michuiki. So, all what you okay, could any village people may exist? Oh, depend. No, yes, no. All right, you know, now you buabi. Yes. I hear my oh. Jide kwa hofuma oh. Jide hofuma ngwano. December batacha go biko jide hofuma. Na tega ahụ. Village people ka ịkpaga maka ya. Wiyo, o anụnụ go mebe mmadụ si na onwekwa ihe o mere. Ọ jọsụ n'ọrụ onwe ya nọ 4 years, 5 years, 10 years. Ana akụkọ maka ka onwe ndị nọ na village mege ka m naragodo kọlụ ya. Mbado, network ahụ adịrọ mma. Sorry. Ọ jọsụ na ọ na-eti nọ na village. Nọ na village. Ewu, ihe ọma o. Ihe ọma. Yeah. Ka onye anyị na-akpaga. Chibike, n'ezigbo ọkụ na-akpụ. Chibike, ama m na ugbu a na ị nọ n'ahịa. Ọba unu na m na-ajụ gị. Beautiful. Akwa efugonu. Ka isi ekene ndị Lagos. Beautiful. Anyị na-agazi ahịa ma ụbọchị niile na. Ọ ka o kwesịrị ka ọ dị na. Ọ ka o kwesịrị ka ọ dị. Ke maka kekwanụ ka iji anwute ha. Ọ na-aga na obere. Obele, ọ ga na-aga ọfụma. O village people, ngwa village people. Ana m anụ maka ndị ahụ mana adabeghị saịdị m because akwado m ọfụma. Ka ị bugodi na bụ 5G. Ọwụlụ ọgwụ ka ị chọrọ ya kpụọ ọgwụ ọgwụkwa chọọchị ka ị chọrọ ya nke ọwụ na igwete na anyhow. Ka a si chọọ ya. Enweghị gbata m na ndị village people. Oge ọwụ na nchọ na amụ ụlọ. Oge ọwụ nchọ ịbata Lagos abata Lagos enweghị gbata m na village people. Ha dị mana onwego ka ihe si mee gị ga-etie my village people ka ọ dịbe. Enweghị ihe mere mana akụkọ m onye o mere. So ndị ya nwoke mechie nweta akpọdị gaa n'ụlọ ekpere mgbe ya nwanne ya nwoke confess wa. Nwanne ya nwoke gongongo. Ofu nna. Confess wa. Imagine. So afụgo m onye mere ma mụ Ọma mme gị nwanne m nwoke don't worry. Don't you worry my blood. Aga mme gị. Jisi na ike biko o. Daalụ. Village people, wiyo. Village people. Hi. Nda asị gị na onwenye kpọrọ sị na ha dị n'ụdị. Ana m aghọtago from ndị na-akpọgo anyị na enwe nke wụ nwanne mmadụ wụ village people. Enwe nke wụ maybe ochie or agadi wụ aka m na-aghọta ya. Achọrọ m ịma ndị wụ village people. Ihe ọma. Wiyo. Anụ kpọrọ nkụ na-eju afọ atakata agbụọ n'elu ụwa papa nkụ. Wiyo ka ego ji adị na. Ọ ka imewere efe n'elu ụwa ka anyị nọ na ndụ ebe mkpọ gị ngwa gị na ha akpa gee ntị agbakọta ọnụ anyị ọma mere ọ na-asụpụta. Ka ijezi. Ada bekee. Anọ m ya nọ. How far you? Samoa. Only me after me na me. Adị amụ aka na. Atọ onye nwe anwe gbulisie ya aka like ịmagonu. How far you? Oh God. Ebuka na-ekwupụ banana. Aha, ije ọlụ taa. Ị nọ na-elisa banana. Hapụkwa banana. Beautiful. Eche mmega sị na ị nọ na-eli banana. Kekwanụ ka ahịa si eje. Na ahịa na-aga ụbọchị ahịa dị dot today. Mba, don't worry yourself. Don't worry. Ọ ya mebiche dị mma. Mana ka anyị kpaa maka ndị village people. Ị nụgo maka ha. Ọ gbaala ọsọ. Chetakwara anyị nọ na WhatsApp.
Yeah, now I'm blushing. I'm blushing. Oh, God. Tom different. Oh, Tom different. Ngangibo. Iyo me batago ni haineme. Hello. Mbanye nka na gugo de ego n'aka. Ego ga-akpọ anyị nweta odo anya ihe awụ business enenu gị ebe a na-asị na nwoke Igbo wee na-asị ya good morning na-asị gị 1 good morning asị gị 2 good morning 3,000 20 million ọ na-aza gị ego ahụ ka ọ na-agọ ihe mego onye akpọrọ anyị ihe ọma thank you. First time caller. First time caller. Mba che ka m kwụpụrụ gị aka biko na ọ dị mkpa. Ọ dị nnọọ mkpa. Okay. I'm telling you. How are you now? After me. Catwalking can na-emezili onwe m kịta. Ịmazi ọrụ bụ ọrụ anyị na ego bụ ego ọ ga-aghọta m jos nnọdụkwa na-ele odu moto banye mgbede mee ha ndị oge ghọtago mee kaụnt afọ ya agwa gị anyị si ọtụde ka m na-agwa gị na efe na-emezi na-abayasị na-emenụ jos na-ekwugharị na-emeli ghọtago banyị onwe ka mmadụ si gbaa pinọpinọ titi dị gịl wee na kwa m kwuru na ndị aka niile m kwụrụ na mbụ emebigo m ya ekwe weta onye awụ memba na civil lee ndị awụ ndị palie ndị palie last time ịtọpụ mmanụ moto ichenji mmanụ moto injin oil nna m agaghị na-echenji mmanụ moto ịma na ọ na-echenji mmanụ moto ya akụ n'injin nna m eche aka moto kụọ injin ọta anụ nchara na ụmụ ya ọrụ ya gbaga nna m program na-atọgbu m especially nke anụ wepụta kịta na-eyi ya anụnwa ana m ekene n'isi obodo anyị bụ Onwuolu onye mere na ụmụazị ga-ebido akwụkwọ bikọzụ doo na ụmụazị na-eme ọkụ anọ ya na nke bụ akwa maka afịa o mere ka a na-akọ kwa ụbọchị na ọ dịkwa mma dan maka ndị ka ebe akpọrọ ya ndị vileji ọkwa ya n'uche a sị na uche onye adịkwana ya ndị n'uche nke m ndị vileji pụrụ anyị fọ kịta ọ dịkwa ọ dị mana uche aka m ndị vileji pụrụ ndị otu ndị ọgbọ gị mmiri na-etolite kama ha ya agba mbọ anọdụ na vileji na-atịgharị ịhapụzie gbazie mbọ gbatazie ya wee ego ịbatazie si n'obodo n'oge Disemba ka na-enwele gị anya ụfụ etago kọmezie fa ka ga na-etinye aka ebe na-ekwesịrị iji fụ na ịdalụ den nke ọzọ kwa ndị okenye kwa ndị dịkwa afụ na ụmụ onye a na-eme ọfụma ụmụ onye a da-emele ọfụma ka fait baa nyewezi aka n'ebe na-abịa maka ewefu na ụmụ ndị a na-eme ọfụma kwụsịrị ime ọfụma ka ọrụzie ụmụ nke fanwa ndị na-eme ọfụma ọkwa na nghọta nke m dị ya nwata gị amekrizenzes o mekrizenzes ọ na-ewu ọkwa I tell you Kenneth from Texas anọ m ebe nna ọrụ na-egelu program adịkwa m ebe isi ya mana anọ m na-egele ya every Tuesday Thursday na Saturday anọ m na-egele ya permanent customer mụ agwụgodi ndị NNPC ha bịa na-ene obolo gị mmanụ ga-adịgodi crude oil ga-adịgodi gị n'isi like this
mpaghara na-ekwunyere gị ara na-ekwunyere gị ịgbagbagba ka mgbalụ gị sie tọch a na-ama ama enwere ya na-ere enwere Nothing mega. mbanadị na ọfụma Udo. agazie Yeah. Aha. Hey, me no na Nganga Igbo radio show biko ka boss ga-anọ. Me na abata na kewe na Nganga Igbo. You are sitting on a long thing, like ihe dị long. Na sị gị bilie ihe dị long. Ka ihe mbe mi gị chọga ihe dị long. Come to the short place biko. Eh? hello Hi. afọ nwa Osita hejejo okwe hụrụ aha ndị Igbo ọ na-achọ difference. Osi, how far you? I tell you. First time caller. Chere biko na ịnidiri ka akọla gị aka na ọ dị mkpa. Imekwa ihe alụga. ama m ya alụga Ọ ya nụ. na-ekwu maka ndị village okwe na the village a na-ekwu okwu ya ọkwa na ata ife onye mmadụ ji onye ọgwụ ekwutara olu onye na-eme ya ka mmadụ na-emegide ihe wee na-achọ ka nke onye ọzọ rapụ ị na-aga nke ya wasef ama na-agakwa so apịa mere emegide ọkpọkpọ village people. Okay. Ya ka isi ghọta ya bi. Ya ka m kọrọ ghọta ya. Uche onye adịghị ya njọ jare. Thank you. Aghọtago m na village people dị n'ụdị. Maka asị ihe mmadụ na-amaghọ na o mere gịnị ọ kana ya na mụ aghọtago na ndị village people dị n'ụdị mana mụnwa nke mma wụ na expression ahụ na ọ dị m ka ihe ndị mmadụ ji egwuregwu ọ dị m tupu ugbu ọ dị m ka ihe ndị mmadụ ji egwuregwu mepụta nwoke ihe si megeti my village people make una live me my village people na-ajụzi onwe m Ai, ka esogoro mmadụ ruo ebe mmadụ zụga ahịa ma ihe ndị ọzọ si ka anyị kpawa maka village people nwanne anyị agaghị hapụ ebe a taa mana nke ka mkpa mana nke dị mma nke wee eziokwu wụ na okwu agwụba ebe a ọkwa efu na Facebook anyị ka na-akpa maka village people so ị nwee ike ịbara Facebook anyị maka oge adịrọzi ga-aba na Nganga Igbo na Facebook ga tinye ọnụ n'ihe wu village people ke ndị wu village people ije na Twitter ebe ọzọ Nganga Igbo radio show village people ka anyị na-akpa maka ya WhatsApp anyị na ebe ahụ na-akpa maka village people gwagodo anyị n'uche onwe gị ke ndị wu village people ebe a ka anyị ga-akpọ ya a day ma ọ ndị bekee let's call it a day ka anyị kpọọ ya a day we'll call it a day here ka ọ dịzie na Saturday mgbe anyị ga-abịa ọzọ mgbe ahụ gị chebiri anyị na 1 to 2 o'clock aha nke m ka ọkwa ego bekee Adigbo 1 biko enwere ebe ọzọ iji fụ mmadụ si gị na ọgwụ ego bekee si gị na aha ya awa Adigbo 1 biko gbagodo ya ajụjụ si ya nke NAFDAC nyere gị ka nke ị nyere onwe gị maka enweghị m counterfeit ịghọta nke ndị palie because after me na-asị gị gbado anya biko nwudo ha maka December lugo nwanne m nwa Jos na-asịsị gị bayasị de nwanne onye afọ taa ka afọ ya echi ihe ọbụla ị na-eme gbadokwa anya mpa ego egbuwagokwalu gị ọlụ osi gị gbado anya nke ọbụla ị na-eme nwanne mana ndị ka apụtago nke ikpeazụ a nke ọfụ a based on SWAT mụ aka na-edekwa anya ka mma na-etinye m n'ọlụ based on kọmanda mụnwa bụ na based on machi niile mmego in the past nwanne biko gbado anya ya chọrọ anọkọta asị na nwee ka o si wee dizi ndị village people nyelụkwuzie ego aka tinye gị n'aka ndị eke nwanne ka ezie ya aka ọlụ ya ọmọda mana time nwanne gbado anya Chibike Obiefu na bụkwa afọ mana mụnwa bụkwa nwunye ezigbote onye obodo banye nkwụwe gbachebilizi anyị on Saturday ka anyị tiego alụ nwanne m nwaanyị chọọ ebe ntago niile si ya Nganga Igbo. Sọ pụtakwanu.